FM family. N'ụbọchị nke taata ka esuru ego n'ọfọ na ihe ya agazila onye ọbụla ndị chọrọ di ya eweta di, ndị chọrọ nwunye ga-eweta nwunye, ndị chọrọ ego ga-eweta ego anya nwa. Anyị bụrụ na-esi na awụpụ kasịrị ọnụ gị mara ihe ụlọfọdụ ụbọchị nke taata lele gịnị na-eme. Anyị pụrụ na ilo fụrụ ebe ndị okenye ndị ụmụ nwoke Solid FM chọrọ ọfọ na-asị na ọ ga-adịrị onye ọbụla mma ma onye ọbụla ga-abịa ebe a ma ndị Solid FM niile. Anyị sị kedu ihe unu na-ekwu n'isi onye ọbụla ndị na-esi nri. Na-ekwu na onye ọbụla bịara ebe a eri nwụọ. Anyị fụrụ n'anya mgbe unu kwadoro unu zuru ka eme ndị Solid FM ya adịrị mma dịka esi gwa n'ọfọ ma ndị chọrọ di ga-eweta di, ndị chọrọ nwunye ga-eweta nwunye, ndị chọrọ ego, ndị chọrọ promotion. Yes. Ihe ọjọọ tụọ anyị na-agbana mana ihe ọma tụọ anyị odide anyị chụkwa n'ihe ọma a na-abịa n'azụ ndị ọjọọ ka ya na-abịa n'ihu a nọ n'ihu anyị ekwu ụtọ ihe a niile bụ ihe mere anyị ga-asị ndị na-afọ anyị kịta na ọ ga-adị gị mma n'etiti, dị gị mma n'abalị n'ihe ọma i chere nwanne gị ga-emere gị na uche anyị bụ na ekwebere ebubo ga-ebu mana nke si nwanne ya ebere na ga-akwapụ ya. Ihe anyị na-ekwukwa bụ ihe a na-abụ gị na-atụ nwanne emere nwa oge esi mere nwa mana isi na ọ naanị gị ndị gị ga-anakwa gị ya. Mana anyị na-asị n'ịhụnanya na udo na ọdịmma na ọganihu na arụ ike na akụ na ụba ihe a niile bụ ihe ga-eso anyị ise nwa zuru oke gbasara mbara igwe onye ọbụla ise ihe niile dị nwa nwere onye ọmerụ aka na ịchọwa ana na nwanne gị ya nwanne gị ama nna gị ya ọ dịrị nwoke ma ọ dịrị nwaanyị m jere anyị nakwa anyị ga-echeta ụra anyị zọta ụkpana na okpukpechi anyị ebe anyị chọrọ iji mmadụ anyị abịakwa n'irite Solid FM nke 2020